uche anyị. O kweghịkwa mmekwata. Maka gịnị? Ihe aghakọsigokwa. Igbu mmadụ n'ike. O kweghịkwa mmekwata. Ee, maka gịnị? Ihe aghakọsigokwa. Izu ori na aka azụ. O kweghịkwa mmekwata. Ya na ntọrị ụmụ mmadụ. Ihe aghakọsigokwa. Bikonu, o nwere oge m nụrụ na a na-enwe obodo enwe. Kedu ndị nwe obodo a bụ Naijiria? Ebee ka unu nọ? Ngwa, bịazienụ ka m gwazi unu nke bụ eziokwu, maka na onye ọbụla tara ose adị ekpuchi ọnụ. Eziokwu na akịdị abụrọ ngwere ntagha mbụ, mana gị matakwa na akịdị agwụrọ na ngwere ada ezu ike, maka na mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Mkpu niile anyị na-eti, ndụmọdụ niile anyị